so ya bụrụ na ị gara na afa asị gị na enwere onye ụlọ na-akwa ha akwa na ya nwere enye unu nsogbu, ihe ị ga-eme bụ ịga other places for confirmation. A conclude na because of na ị gara aga gụọ na agaga asị na mgbe gboo n'ụlọ kwasa ndị iro kwechiri ịkwa. No, ọtụtụ ndị na-eme ya awụdo recent burials nke m onwe m sogwere chọpụta na ihe na-aka ọsị ya bụ ịkwa mmadụ n'ụdị ụka. So ya bụ na a gwara gị ụdị ka ihe a n'afa, don't just conclude, go and confirm. Ị mara ebe mmiri si baa n'opi ụgbọgụrụ. And ekwugwe m ya na ọ naghị awa gị afa taa does not mean na ọ gaghị awa gị afa echi. Ọnọdụ ka ugwu eji eji mgbe a na-emere ejide ụgwọ mgbe a na-emere akwụkwọ ya gwawa ụgwọ. Nọrọkwa ọdụ ka ntụ ụtụtụ oke okporo hapụrụ mgbe ọ na-eji na lọta ntụ ụtụtụ a na-eche. So don't jubilate na bishọp ma ọ pope bịara kwa onye ahụ gị ma ọ bụ onye nke gị. Na subsequent videos m ga-akọwa more things about it. Ka emesịa.